ọmanụ ụmụ ọdịnala Igbo a sị nka chi tata bụ eke ketara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi n'echi adị agwụ agwụ. Anyị were akpọkụ mmụọ niile na-anara oke, mmụọ niile na-anara oke na eke na-anara àjà na ụfọdụ niile anyị gọrọ n'ụbọchị taa, ka anyị bịa nara ọrụ niile anyị lụrụ na ndị aka ya arụ n'ụbọchị taa. A sị m na anyị ga-ede ude, anyị ga-azụ ka afịa, anyị amana ka afịa. Onye chụba anyị ya daa, onye fly lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ, onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha n'ọnụ ya nwụrụ. Anyị ga-apụta ihe na-etu ansị wee gaa n'ọfọ ka ọ ga-esi wee mee. Ise, abụ m onye nke gị na onye mgbasa ozi ọdịnala Igbo, Ugochi Tubel Oraifite. Abụ m nnukwu onye nchụaja na Ugochi Tubel ọdịnala Temple Oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwa ọrụ mmụọ dị iche iche. Na Ugochi Tubel ọdịnala Temple anyị nwekwara mmụọ na-apụ apụ, alụsị na-apịawa ndị amoosu azụ, mmụọ na-agbapụta onye a na-emegide emegide, mmụọ na-akwadokwa ndị na-azụ afịa ka ha na-eme nke ọma, maka na adịghị ka ibe na ọ na-agụ akwa. Ọ bụrụ onye a na-achụ ọchụchụ mmadụ na-achọ ịnara oke gị, ndị mmadụ a na-echere gị aja eche na-achụ ka ha gbuo mbiaka. Ọ bụrụ na anyị gbachara gị afa rụọ ọrụ dị n'ụzọ gị, ịkụọ mmụọ mbamba ka ihe ọma bido mewe na ndụ gị, ka anya bụ mmụọ nụbadụ gị ọgụ, wetabadụ gị oke gị, ihe ọbụla bụ oke gị, ihe akụ akụ na ihe enwe bụ oke gị, ka o rube gị aka. Ka ndị mmadụ kwụsị ịnara oke bụ oke gị, ka ndị mmadụ kwụsị ịpịawa gị azụ, ka ndị ekworo na anya ukwu kwụsị ịnara oke bụ oke gị. Ọnya bụ uru ọ bara mmadụ ịkụ mmụọ na-apụ apụ mbamba, mmụọ na-eje obodo oyibo, ndị eji eji, ma ndị na-azụ afịa, ndị na-akwado ije afịa, ndị na-eje afịa na-abịa akụ ya bụ mmụọ mbamba, ka ife ọma bido mebe n'ebe ndụ ha nọ. Gị onye na-ene m anya, ebezina. What you don't know is only a mystery to you and not to all. Mee ihe ị kwesịrị ime ka gị na mmụọ kwụrụ, na etu esi ekwu na ịma mmadụ amaka, na ọkwa etu a ka o si wee bụrụ na ịma mmụọ amaka. Onye ma mmụọ ife adịghị emie, maka na nwa eze adịghị efu na mba. Etu a ka ọ dị na mmụọ. Ị nwere ike ị na-anọ n'ụwa a wite ata enweghị mmụọ na-aba akị gị, na-aba akị biznes ị na-eme, na-aba akị ọrụ ị na-alụ. Ị mara na onwere ndị isi na onwere onye tabiri omeji ya, isi na onwere onye chọrọ okwu, onwere onye chọrọ okwu, mana onwe ndị ga na-achọ gị okwu, mana ha n'ezie anya fụ na mmụọ kara aka akwụrụ n'azụ, ha anaghị. Mana ọ bụrụ na ịgba onwe gị nkịtị, a sị na onye gba onwe ya nkịtị, chi ya agba ya nkịtị. Igbu onwe gị nkịtị, ndị ilo ewere gị mee gị ihe a na-eme onye nwere mmadụ, ịghọtara ya. Mana ha na-anya gbaa ha anya fụ na ị nwere mmụọ bụ akịrị gị, onye ọbụla n'ọsọ, oke n'ọsọ, ngwere n'ọsọ. Ịgbaji na nkịtị. Gị onye na-ebe akwa ị n'obodo oyibo ma ọ nọ Naịjirịa na-eme biznes ọ na-aghasa, ndị gị na ha nọ na line na-agbanyere fim, ịkpọsa ngwa ahịa, nwere onye na-ajụ nwa ọkụkọ na-eleghị onye. Ị n'obodo oyibo ịnọgote 10 years 5 years, nwere ihe ị nọchatara. Nwanne ime ọ na ihe adịghị eme na nkịtị. Bịa na Ugochi Tubel ọdịnala Temple, ma ọ sị ndịrụ meseji ka anyị gbaara gị afa, maka ndị a nọrọ nso, gbaara gị afa miri emi, ka anyị mara ihe bụ nsogbu gị, ka anyị mara ka a ga-esi wee nyere gị aka, ka ị kụọ mmụọ anyị mbamba. Ị nọ igbo ori ya anụ, maka na orieri mmụọ riri nke ka ọma, ka mmụọ chekwaba gị, chekwaba biznes gị, chekwaba gị na ezinụlọ gị. Ihe ọzọ chọrọ ikwu ụgwụ ibezi n'akwa, ihe chọrọ ikwu taa bụ ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ na ịbụ onye n'ijiri ego, nke bụ eziokwu na ijiri ego,
biznes utiri eti ndị ọgọ nwekwa onye na-emere gị ọgọ ka anyị gbaala gị afa miri emi ka anyị mara ihe bụ nsogbu anwa ihe butere ya bụ nsogbu n'ebe ị nọ ịkụzi na ọta ịkụ ọta bụrụ ezigbo ife isisi na enwanụ nke m emewu gị na onwe ọzọ nke ihe na ihe niile dị n'aka nnọọ Chukwu ihe ọ bụrụzie nnọọ ọnwụ ka nwụọ ịkwụzi na n'okwu ndị nwere olileanya kwubie okwu ọma n'isi gị ka ihe ọma mebe na ndụ gị. Ihe ọzọ m chọrọ ikwu maka ya bụ ọ bụrụ na iwu onye itiri eti ihe ị ga-eme bụ ka anyị gbagodoro gị afa miri emi ka anyị mara ebe bụ nsogbu gị. O nwere ndị bụ na nsogbu ha na-efesi today bụ ihe si na ngwurube nna ha. Nwere ike ngwuru abụrụ ebe e megburu nwaanyị bịara ije eji, ụfọdụ abụrụ ngwuru ebe e gburu mmadụ mgbe gboo. Ihe dị na ngwuru ụfọdụ abụrụ ebe e mere ọtọ na metọọ ọfọ metọọ ihe dị na ngwuru kpọọ ndị ichie aja afa o wee na-enye ha nsogbu. Ụfọdụ bụrụ na gị na chi gị ịgbakọtoro chi gị azụ, ụfọdụ bụrụ na gị na ya ancestors enwere nke dị na mma, ụfọdụ abụrụ na arụsị dị na ngwurube nna gị mmụọ ndị nna nna ha fere ka onwe ọzọ onye na-echukwanụ. Ụfọdụ abụrụ na ndị otu gị ndị gị na ha ebi ụwa ndị yi ụwa gị na ọha gbara ụchụ. Anyị gbasịala gị afa ka anyị gbara the root cause of your problem, maka na ịmata anya the root cause of any problem, the problem will be solved. Ịgba afa miri emi bụ spiritual lab. Anyị mata ya onwe mmụọ ndị a ga-achụpụrụ aja achụpụrụ ha aja, onwe ndị anyị ga-ekpere ile ọma anyị kpere ha ile ọma ka ịpụta ihe ịgụpụtazie n'ime ndụ ichukwa ndị mmụọ niile a ka e wee kwụrụ ka nwoke si akwụ nwaanyị ka ọchịchị obi gị wee luo gị aka, di anyị na-achọ ka o luo gị aka. Gị nwakwara onye nụrụ anụ na-esoro ụtara n'elu anụ, ị ga na-echekwakwa mara eji gị na-arụ ọrụ dị n'ụzọ gị, maka na nwere ndị bụ na ihe gasara mara eji ha awụ na ihe so ha nụ ha haziri ihe dị n'ụzọ ha mara eji ha pịasa. Mgbe di ha baziri dabazie afụde na ha elu ozugbo ego di ya agbagharịba chọwa Ugochi tubere ka o nyere ha aka restore their marriage. Ihe m na-ekwu na obido kịta chụwa ewu ojii bifo abalị eruo. Ọ bụrụ na anyị gbasịala gị afọ, ọ bụrụ na n'eziokwu na ezi asụsụ na ijiri ego, aga m enyere gị aka. E nwere ọtụtụ ndị mmadụ, o nwere testimony ndị mmadụ na-enye kịta. O nwere vidios ndị mmere nkụzi n'oge gara aga gbasara Ugochi tubere ọdịnala temple na mgbe anyị consecrate that temple. That temple direction, that temple bụ ndị mụ na ha so gwara m etu a ga-esoro that temple and n'ebe that temple ga-adị. Initially ọ bụrụ ebe nchọ ka ọ dịbụ ka ọ dị, mana ha gwara m n'ebe ọ ga-adị. This temple is located in the east. So ihe ọ pụtara bụ na ebe ọbụla ị nọ all over the world, face the east. East bụ ebe ọwụwa anyanwụ on the morning, ebe anwụ si acharịta onye ahụ east. Ịmata ebe ahụ isi nwere ike ịbatazie n'ime ụlọ gị, 4 corners of your house kere ebe face east. Ebe a face east ka ị ga na-efesi. Ebukwara m sị na ị nwere ike connect onwe gị to the activities na aja na ọfọ anyị na-achụ n'Ugochi tubelu ọdịnala temple kwa ụbọchị. Ekwukwara m sị na anyị na-achụrụ ndị kụrụ mmụọ mbamba aja everyday. Ọgwa ndị anyị na-agọrọ ọfọ, ndị anyị rụrụ oke awele anyị na-agọrọ ha ọfọ kwa ụbọchị na-achụrụ ha aja. Ndị anyị lụkwara ọrụ mmụọ dị iche iche anyị na-achụrụ ha aja. O nwekwara ndị anyị adị elofu, ndị ejiri ego mana ha na-eche ihu na east na-elota Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-elota ha n'ụtụtụ ọbụla na-akpọkwu mmụọ niile na-alụ ọrụ na temple na mmụọ niile na-anara aja na temple. Ha lotakwa ndị dị etu a ebe ọbụla onye nọ all over the globe ruo nwa ọdịnala Igbo. I wee cheta Ugochi tubelu ọdịnala temple, wee chee ihu na east, wee yaa ihe ọbụla dị gị n'obi ka ha mezuoro gị ya. Ekwukwala nkwuo maka ndị enwere ego. Ọ bụrụ na ị nwere ego chaa na itiri eti, o nwere ihe ị nwere ike imewu. Gị weta arigeto pepe mkpụrụ ịnọ itinye na mmiri iji asa ahụ, ịkwe na ahụ gị tinye na awụchapụ ụchụ mmadụ
ịkpọkuo chi gị si chi ya biko ya nyere gị aka, chebe ihu na east, ya biko ya nyere gị aka ka ị nweta ego, ka ị wee mee ihe dị n'ụzọ gị. Imechaa ya, i wee si chi gị na ị chọrọ ka o nyere gị aka ka ị pụta ihe. Ị ga na-eme nke a, agwagịrị ya eme nke a for 21 days. Wee kọwakwa ihe ị kwesịrị ime. Ọ bụrụ na anyị gbasịrị gị afa, example ka m na-ama, ka m na-enye na, ọ bụrụ na i jiri ego mana gị na chi gị adịrọ mma, gị na ndị ichie adịrọ mma, gị na ndị mmiri adịrọ mma, example let's say 3 ndị a na-etọ gị na ha adịrọ na mma, agwara m gị ji egote akwụkwọ ọkụkọ Igbo. Igote akwụkwọ ọkụkọ Igbo, izuye n'anyanwụ, iwetu anya, iwe jide si chi gị oge ahụ ịtọtakwa ichere ihu na east. Maka ndị bi na public yard, ị nwere ike ịnọ n'ime room gị wee mie, it will still connect. Ije akwa ara si ha na iji akwa ezeghị iwe. Akwa ọkụkọ Igbo asọkọ m ọkwa Greek. Akwa ọkụkọ Igbo bụ ihe dị ndụ maka na nwa nọ n'ime. Isi ha na iji akwa ọkụkọ Igbo ezeghị iwe. Ihe ọbụla bụ iwe ha na-abanye na akwa. Iwere nnu, obere nnu na mmanụ miskọtị ọnụ wee na-ete na akwa ara ịtara na si ha na nnu na mmanụ adịghị ese okwu. Imesịa ya, chụọ ebe ụzọ gbara 3 maọbụ 4, tiwe anya bụ akwa. Mana imesịa nke a, iwepụta ofu ọjị na ọ bụrụ ihe enwetawo ọjị, wee gọọ ọjị, wee were ọjị a wee yọọ chi gị onye ụwa gị, si ya biko ya mere gị ebere, na-enwe nwata na-asa ahụ n'afọ n'afọ, na biko ya meghere ụzọ ka ịfụ ego, ka onye ọmọgọ mere ka nwoke fụọ ha n'anya, na-afụ gị n'anya ka nwaanyị na-afụ gị n'anya. Na ọ bụrụ na ha mee etu a, na ị ga-abịa mee ihe dị n'ụzọ gị. Ikwucha ya, ijewe na junction ebe ụzọ gbara 3 maọbụ 4, itiwe anya bụ akwa, were 50 dịka 50 naira maọbụ 100 naira asị ego ihe aja tụpụ n'ụzọ. Mana ọ bụrụ na ị nọ na siti na ime enwe ike imewu elu, nwekwara ike ịgwa anyị emere gị ya. Mana nke ahụ ga-emezi attract my charges. Now, mana ọ bụrụ na ị ga-emewu ime ya, imesịa ya, iwere mekwa the same thing n'ebe ndị ichie nọ wee zekwa ha iwe. Ihe ị na-emewe ize iwe ọ ubere ọrụ ka ị lụrụ, ka ha nwekwuoru time, nyewu more time, ma mere gị amara, nwee ọmịiko n'ebe ị nọ. Imechakwa ya, imekwa nke ndị mmiri. Ị nwere ike ime ha ịtọ ofu ụbọchị ma ọ mee ha separate days. Imesizie ya, ihe ị ga na-emezi bụ from 6 o'clock in the morning, okay, from 5 o'clock in the morning to 11 o'clock in the morning. Wee one particular hour ị choose, ị ga-eme ekpere for 21 days. Ọ bụrụ na example na ị choose by 7 in the morning, 2 minutes to 7 face east, maintain a quiet hour, chịkọta mmụọ gị ọnụ. Once it's 7 o'clock, ịkpọkuo chi onye ụwa si ya biko ya mere gị ebere, ya mee ka ị nwee efe ka ị weta ego n'ihi arụ ọrụ dị n'ụzọ gị, chukwa ya. Ịkpọkuo ndị ya ancestors si ha biko ha bịa kwudokwara gị ka ị pụta ihe na ị ga-eme ihe dị n'ụzọ gị, nye ha oke ha. Ịkpọkuo ndị mmiri na ọgwụ na iwe onye mmiri, gwakwa ha the same thing. Imechaa ya, iwere hot, this white hot, ihe dịka shinap ma mmanya hot ọbụla dị white, ọ bụrụ ndị colored. Iwere esichi onye ụwa m na ma atụsara gị nkwụ, etụsa kpọm n'ala. Isichi ndị ichie ebe nne gị na-atụsara ha mmanya, etụsa kpọm. Isi ndị mmiri na-atụsa ha mmanya, etụsa kpọm. Iwee sị entities of powers, ezumezu mmụọ niile nọ na Ugochi tubelu ọdịnala temple, n'ihi na-atụsakwara ha mmanya, wee na-ayọ ha biko ka iketa oke na ọfọ niile na aja niile a na-achụ n'Ugochi tubelu ọdịnala temple kwa ụbọchị kwa ụbọchị. Imesịa ya, ịtụọ nkwụ ọkụ. Imesizie, iwere nwa obere ṅụọ, maka na inyecha mmụọ ihe iyi erie iji gosi na ọ bụrụ ajọ nri ka inyere ha. Imesịa nke a, inwekwuzi ọjị ịwa, ọ bụrụ na ị nwere ọjị no problem. Mee ihe a 21 days. 21 days. Believe in me, ime 21 days onwe ka ị ghara inweta testimony. Ọtụtụ ndị mmadụ merie ma ruo 21 days ha bido nye testimony. Echefukwana isi ya testimony ma ọ bụrụ na ime ihe ọ gaziere gị.
Echefukwala ịlụ ọrụ dị n'ụzọ gị ma ime ya ego bata gị aka ka o wee dịgide. Imesịa nke ikpeazụ bụ ọ bụkwanụ na imesịa ya ị na-emie lụtara ngwara n'ihi eji taa wee na-emie, then ọ bụkwanụ na ihe enwe ike imewu ya maka na ibi n'obodo oyibo ma ọ na ibi na siti ebe ama enwe footpath, imekwana ya n'oge n'ebe dị noisy, ebe dị crowded, because ndị mmadụ ga-asị kedu ihe imere, ụfọdụ nwere ike jide emewe embaras. Ọ bụrụ na imeri ya na ihe emewu ya, ema na nwere ike kọntaktị ara nga achụ ọrụ nga aja ihu ọma, achụ ọrụ nga aja ihu ọma to our entities of powers ka anyị wetara gị ihe ọma. Then ka nwa ajụjụ ọbụla ị nwere ịjụ m n'ihe a nkụzi taa, maọbụ ihe nkụzi gị ogbo, maọbụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, maọbụ na ị chọrọ ịgba afa miri emi, kpọtụrụ m, sendịara m meseji na WhatsApp 08057837672. Ugochi tubelu Oraifite. My mission is actually to help people live better life. Nna achịgwa maka ndị na-ebe akwa nye ebezina, ezikwana na ego ji gị, ọ bụrụ na ijiri ego sincerely, adị m ekwu maka ndị wu ịdị aghọ mmụọ aghọ, ijide ego si na ijiri ego ịghọcha mmụọ aghọ, mmụọ ama agha ntị, mana ọ bụ truly speaking na ijiri ego mee ihe ndị a m gwara gị, ihe afọ na things will start turning around. Mee ya wuti okwukwe ka obi sie gị ike. Ngwa ọtụtụ ndị merie na ọwa ọkọrọ ha ndọ ya wọkọrọ gị, mana ọ bụrụ na iji ego gbaa afa dị n'ụzọ gị, setụrụ ihe dị n'ụzọ gị ka ị wee na-ede ude. Esekwana ka ị hapụ ya n'ihe ka na-agara gị nke ọma, ihe na-agagoro nke ọma, na-echukwa ihe dị n'ụzọ gị ka o wee dịgide. Ya gazienụ. Agbọna m WhatsApp nọmba m, sendịara m meseji ka m nyere gị aka ka o wee dịrị gị mma. Ya gazie.